e ma afu nwa virgin na tenant to gather money che no this madi na ero na floor mola anya aba na every day mmemme nwegwu ya nwa virgin name every day energy umme the ss every day oji microphone eme o me ya keta ma mfusi ego ọ nọ keta na akpụ brain nwe manager asị na-enyere aka ewepụta idea ka esi gwuwa ya echi o nwere video na trend keta one brother kpọrọ from Lagos Simson ihe aka ndị a na-eme na one woman bere ekpere na line faden ebe fa na-ere shoe we kpegide ekpere kpusugudu de ekpere zuche ekpere kpuche n'okwu na-atọ ndị mmadụ ụtọ si onye ọbụla ji echu expensive shoe chinye ya enu na shop ya onye ọbụla ji ekpotechi expensive shoe kponisi shoe enu onye ọbụla kponisi shoe enu na-ene ya ụmụ tobo kponye shoe Freya asị ngwa as you leave this shoe may you receive your double portion of blessing at the count of 3 1 2 3 Nwa iwe kpegide ekpere so onye ọbụla bịa submit we shoe ahụ onye ọbụla submit we shoe ahụ gozigo ụmụnna iwe kpere shoe na submit asị na ihe nwaanyị abụ wee na-abụ nnukwu akpa beach blind otu a 4 ka nwaanyị bụ wee na aka na-egwu nwaanyị cross go buru ya tinye na baro elu odujo cross main road so after some months one boy onye line ha wee na-agafe wee for one boutique na side na Lagos one side na Lagos for one boutique ka ọ na shine wee si ka o je nye onye boutique a card ka ọ ma ya na-egi ya shoe wee bata ba na-ene the woman ka ọ dọ na ochie bụ na nwaanyị nwe shop nwaanyị kpọrọ na shoe Emeka na ifeanyị je mepe shop n'obi nna chọrọ use of a speed money ọ gaje chụba ego Nigeria gwada ngwa ụfọdụ ụmụnna anyị mara mmiri ji obodo oyibo ụfọdụ kpo na-ekpo nsị ndị agadi nwoke na agadi nwaanyị ndị gọọmenti emere anyị ga-ajụ ego ọga agụụ ga-egbu gị ihe na-eme ebere onye iji gbabata omenala bụrụ ka inwe ego ihe anwụkwa the only way omenala ga-esi ime gị inwe ego bụ this positive action ndị nna nna anyị gwara anyị aka aja na-ebute gịnị ọnụmanụ ị na ife na-ekwu aja na-enye gị anyị ego mgbe nyere anyị resources mgbe nyere anyị common sense energy nọrọ ebe a na-eme ka Jizọs mere gị ebere ka enwee chi ya emere gị ebere ime ihe ụmụnna anyị na-agabiga na Kotonu somebody nọgide ọnụ si ebe a na Cameroon ịchụ ego na-enweghị nne na nna ya nọ dị ya ịma bụrụ ka a gafu ebe a na-ekpe ekpere nyina idere ego somebody si ebe a tina Ivory Coast na-enwero mpa ya na ivi na anaghị anụda asụsụ French ma tapịawa na asụsụ French ka osi French taa ma ndị ji ọkpa jee Libya mgboro na ụmụnna anyị lụgoro nga na share country dị iche iche onye a bụrụ nwa onye Igbo kpechirigide kpechite something ịbịa nọrọ ebe a na-agụrụ Jizọs egwu ọbatara nwaanyị ga-anwa n'akwa nwa abata ihe a dị mma mara Jizọs ihe ebube eme ọ gaje echube gị aka oge egbu akụkọ ị na-eme ịma mgbe anyị mepere omenala bụ ụzọ eziokwu na-eme otu a wum agbasa n'edu na-agbasa na asị m bịa mewelu n'awele agụ ya egbu gị eji nwere chụ ego chenego Nigeria bụ kọma nkịta na-akpụ 10 ịma afọ nwa virgin na tenant to gather money che no this madi na ero na floor mola anya aba na every day mmemme nwegwu ya nwa virgin name every day energy umme the ss every day oji microphone eme o me ya keta ma mfusi ego ọ nọ keta na akpụ brain nwe manager asị na-enyere aka ewepụta idea ka esi gwuwa ya echi imi onye 419 chegidere chete na ọ ga-asa ego na-asa ego ọ gaje echube ego ị na ebe a ị na-arịọ m ego ụgwọ ọnụ agụghị ya atụpụrụ gị biburu ya na village ọ dị chọrọ ije gba mbọ jewe ekpere Wednesday jewe ekpere Thursday ị na-achọ Jizọs ka ọ gọzie gị Jizọs na-agọzi mmadụ mụ na ga na-eyi okirika akwa onye ọcha ichego new one ụmụ na-eje pikte ya na dustbin
Eche na ụmụnna anyị pick that one dustbin na ha ji anya ọma. Fani idere ego. Ọ hustling. Ore ifele na afia na pick dustbin na pick that one dustbin. Ore ifele na afia sị ga wikiri cheme by make money in Nigeria. Ọtasị afụ chusi ego to nweta ego. Ịpụta ebe anyị tiwa ọbata obi okwu. Jee ju ụmụnna anyị bi America na Canada time ha ji eje ọrụ na snow. Ma oyi ebe oyi eje ọrụ. Ino ebe a na-achọ miracle. Miracle no dey tire Jesus. Mana president give Muslim. Ndeli. Dabala ọsọ ahịa. Emena ge kpọpị mana bịa meet up me ikweta ị ga-ekweta. Ikweta ewechitelu gị. Reality ge hit gị wande. Enofu nke hitiri m. Mgbapụ ọsọ chụgharị bi ebe ni na mma esi chụgharị. Oge ite ege na itebe nwa ọgwụ nwa gbogbo risha. Wake up. Gwa nwa anyị na anụ m kunye unu nwa bụka ebere unu na-emelu m. Ihe ọnwụ na-egbu m nwaanyị be anyị keta kasa adị ekpere na-egbu. Ị ga-enwe kansa ka na-ebido obele. Kama ị ga-ejekwuru oncologist ka ewepụ ya ozugbo. Ije mewe gowa na Luke gwara gị ngwanụ. Na nchịkọta my brother na program masị ya karịzi na 1 hour because of my health. Onye ebe anyị pụta sị na afọ vision. Ị na-afọ ụzọ. Kedu anyị ji afọ ụzọ? Anya nke a during COVID-19. Anya nke a eji kpọchie chọọchị gị. So ihe ndị na-akpọchiri gị hoo n'ụka mara na mmadụ na-achọ ụwa. Enwe ha idea. Mana mmadụ bụ ezi ụwa. Mmadụ kwuo na-ekwu ihe na-eme n'ụwa. Enwe ha idea. Ha kpọchiri chọọchị gị. Still ị chọghị ịma na mmadụ na-ekwu ihe na-eme n'ụwa. Kpochie ebe a Virgin Maria nọ during COVID-19. Unu nwere lọkụ n'omero na Afrịka. Anọ m obodo ebe mgbe na-eme. Ambulance everywhere. Wow. Ntiesi ihe abụrụ be anyị. Obodo na-arụ ọrụ. Ị nọrọ ebe a. Enwere ihe mere ma nje asị ya narị ekene. Enwere ihe mere ma nje asị ya narị. Igbe na-eche ndụ. Enwere ihe mere ma nje asị ya narị ekene. Kedu ihe o meelụ gị? Ọ na-ịmụta nwa. Onye fela ọ ga-amụta nwa. Ịmụtara nwa enwere ozigbo ụzọ. Ịmụtara nwa na-echere ụmụaka ụmụazụ mmadụ aka ha dị ọcha n'ụzọ everyday. Kedu ihe ọma o mere gị na-eri nri? Ọdụm anaghị eri nri. Ọdụm ụfọdụ ewu mmadụ ọtagbuo gị rie nri. Krokodil enweta ego were gị melu nri. Kedu ihe a Jizọs mere? Gwa m ofu ije nye eri ekele. Ịnọ n'isi ebe ọkụ adịghị. Ijuru obodo oyibo mmadụ. Ide proud diaspora. Ndị Igbo diaspora none. Mana ndị ụka na-ekpe ekpere ka ụmụ ha Jizọs nye ha visa ya jewe London. Miracle visa. We said no to miracle visa. Let the same God give Oyibo visa to come and live in our land. Eleija Enugu, take time o. Gbara ọgwụ gị nwụọ ebe nwa virgin nọ. N'oge coachiri ya. Ọgụ ma master key. Nwa virgin bụ onye okwu asị. Ngwa gosi anyị onye ngwụrọ imere ọgavi ije. So ihe niile m na-eti m so n'eziokwu na-enweghị onye Jizọs kpọtere nọ megoro onye ngwụrọ megoro ọga ije na n'Igbo m Igbo na ka anọ na-ekiri ndị ekiri. Ka na-eji ụka. So ihe Ezeaku na-ekwu bụrụ eziokwu na enweghị onye ngwụrọ. Ndị a kpọtegoro si mụ na gị jebole ekpere a na-ekwu na onye ngwụrọ agawa gị ije. Ma Lagos ma ebe ma elele. So ihe Ezeaku na-ekwu bụ eziokwu onye ụka na-ekiri m ebe a. So ihe a na-ekwu na bụ eziokwu. God nwụrụ n'ihi m dị iche nke nwụrụ maka onye Hausa dị iche. Mana mụ na onye Hausa nwere the same color bụrụ nwanne bụrụ onye Afrịka. Ihe a na-emegwedịkwa gị. Unu afụgo n'ihe anyị ji merisi okwu na abụ na nwa baby virgin na Eleija Enugu ada izizi anyị na Jesus is coming soon. Ọ ka ha na-emezi gịnị? Agbazi. Akụ nke ụwa ka ha na-eme gịnị? Achụzi. Unu afụgo ya? O si Ezeaku abụghị ha niile ike ha elugo ya na ada izizi nwa virgin na Eleija Enugu ya ji bịa na agbazi gwa anyị that Jesus is coming soon. Ihe a na-agbazi bụ na ọ bụ na reply ya mgba penalty. Ke penalty ya agba nwa virgin imebe times 10. Gwa m onye Igbo iribe 10 kobi. Na stress onye bịa nweche BP ọ na nwụrụ. Heat sugide ga mmiri magide anyị. Kedu country na-edowe ụmụ ya na mmiri na na-eme ekpere? Wicked soul. Wicked.
na nwa ọbara ndị ajọ obi ndị ajọ obi n'uju ime igbo egwu ọ gaje esa alụ yiri ezigbo akwa gbaa pefim jee nwere onwego bia lacha atụ bọtụlụ chefu ogodo mkpọwa for the meantime bụrụ ọmarịcha nwaanyị na-alụ m jee dozie isi gị yiri akwa gbaa pefum mere onwe catwalking nwee nwere jee lacha ice cream taalụ onwego shawama mmadụ awolizi na ekezina gị agbụ na ị na-arụ ọrụ mmiri na enwe ejighị na mmiri na enwe ejighị na nka face problem face na Nigeria bụ gwada ngwa enwe mgbe m na-eri nri once na ede ma ebido na ọkọ 12 nri beans 29 mgbe aka na-ere aka m na beans 29 nri beans 29 oro n'abalị nwa ọgarị ife ọga m ji ido m na 15,000 ọga m na watch vida fo ji settle m na boy 15,000 within 3 years atọn m 15,000 to 1 point something million we go let this machine go na mbuko but 50,000 then business is a lock. Yeah, joy of na mam na mbuka mkpo abụrụgo m celebrity na mbuka mkpo tupu ori mpụtawa Facebook at my age people na afụ m na mbuka mkpo ma ndị na-ega ahịa na mbuka obosi ma ọ chịrị na ụga ma ọ mọleta esefa na-ega ahịa na mbuka obosi ife a na-akpọ nwata n'anya spring ego na mme ego ha dị abịa na-asị na nwatakịrị agoria. Then I was very small 2010 2011 I was very small 2014 m nụrụ nwunye m enwego m tipa 6 ọ bụ na m enweke ego and in one those does not mean no we park ego because in we get passes ajide ma ndị taya ụgwọ nke apụ ọda that is nwoke maka mgbe m na-asị na nwe 1 million na m enwege ego that is nwoke inwere oge isi na otu i nwere mgbe a na inwege ego no nke a nwere ike dada ema mgbe m je lose taya nọ na police station na-ele lee ya je nye pastor for and something like but si moto me to dara ada chube ego ọga chube ego mbịa ikwezi m na na-akwado Igbo love thyself ekwu na ịma mgbe m bidoro rijuba afọ ebido Igbo love ewere onye na-abịa na alụ nọ ka na obido Igbo love themselves onye bịa kpọrọ m blog m post na Facebook all from there ka eji bido enwe mgbe m ji register NGO m jiri maka ego ka nataba ego foundation ma ngwazi ụmụnne m na Jizọs na-egbu mmadụ ha jebe n'ọgwụ na enwere poison go to hospital for proper evaluation na me kwalo na ngwa ba ha receive mana gị nwa na gwa ha receive ya arụ je one of the best hospital nwa Virgin Eleija Enugu bụ ka a na-agba boss Jesus is coming a na-azụ post a na-azụ post ada boss Jesus nwa Virgin dị iche na nke Eleija maka Eleija sịrị ya na ọsa ya okwu agba penalty anya ụfụ nwe penalty na-agba onye kụziri ya ka ọ na-arụ kama na ọrụ kaziri gị ọ kpakariziri gị na nkụ every week a na-emere gị ololololo ololololo ekere gị na mmiri ekere gị na mmiri ekere gị na mmiri ị nọ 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 na mmiri ogo nwe onye enweghị nsogbu na Nigeria mmiri a zoro n'Enugu ta mara m n'ugwu aji ọkwasị n'ime ọfịa ifu shoe m dịka onye ala mụ na my PA with driver m anyị ncha niile mmiri amala anyị n'ugwu aji ebe anyị na-awagharị ọfịa n'ugwu aji mama business ugwu aji ma ya wa ọkụ esteti debe ma ya nwisi etu a ka ọ dị ụmụnne anyị ndị ọga dị iche iche ma ndị kọntena fa mebiri n'ụzọ kịta ma ndị a na-akpọ ha weta ego ka wee dozie moto ya ebunata a lot of people ma ndị atọrọ nwanne ha kịta na-ere ezigbo ego ka wee wụọ nwanne ha azụ nwe Nigeria problem jụrụ onye ọbụla alụ ma ndị ga-adọnye ihe na bọs kịta ọ dafuo maka na bọs nwee ekpuchikwuru ya ọfụma ị na-arụzi ebe na ka i buruzie ngwa ahịa gị na bọs ife ọzọ ngwa ahịa so Nigeria is full of problem. Let them stop deceiving you. Nwe onye nwe nsogbu including me no here. Ngwa gudo owu na asam nkịta save mere m ebere na nwe ebe ya abụ ntị ekpokịta ego ya do nwe onye dị izi enwe business na Nigeria enwe ihe na-eme na Nigeria dị izi. I'm telling you from the deep of my heart. If I never survive of this onye wo we George dị ka nke aka mma kede bi ga nọrọ okwu no ka ya rikote na Nigeria gwagodo m enwe video ndị ụka sendere m nkịta na Nsụka m post ya tomorrow. Father na yo biko nọ na yo ụwa niile ka bịa gbatara ha ọsọ enyemaka na bishop na nwezi ndị na-emego baptism na the church na nwebe onye mere confirm because na bishop abịabeghị na the parish because na ha nwere roof
bishop bịa kedebe ọ ga-anọ me ndị mmadụ confirm ebe na-enwere gbamgbam ka bishop ya abịa na reality hit go the church akpọba anyị bụ ndị mmadụ ihe ji sendere m ya agada maka na mbọ ya Nsụka ka m wee weta ego ha mụ na ha akụghị aka na tipa bụ aja fada na-ayụ ego ka wee kọọ chọọchị gbamgbam mana Jizọs gị kụọ aka n'ọnụ ụzọ ga-eme gị ga-eme unu na-eme pastọ unu ji pastọ etu okorobịa evangelist Peter brother Paul Chigbo mma akwefu oge nke Paul Chigbo nke ọnụ ụtọ don't worry enwebe m time nwe time gị mefe ike imepe ọnụ sị na ọfọ nna anyị bụ eziokwu na ịkwụwa aka ọtọ na ihe ejekwebụrụ ọfọ so ọfọ bụ ịkwụwa aka ọtọ unu machakwa n'ihe na mkpali ancestors unu kunu praise business ndị ọcha ndị Yoruba bịa na wekọrọ ụwa na anyị niile rụgbado ya chọọchị mana enwe onye Yoruba ga-arụ factory pure water ka onye gị ọrụ taatị na-eje chọọchị onye Yoruba ifere na-eme gị ifere adịghị eme gị Yoruba onye nwere factory pure water na village gị mana o nwere chọọchị ị na-eje chọọchị onye Yoruba na-eje enye ya tithe were ego na go private jet na-edozuru ụmụ ya future tomorrow na-ego nọ n'obodo oyibo kumu ya panigo na orient go ogogo nọ na London o rile coach go to London the same person gwa go n'ụwa na-emebe year 2000 onye mara asụ ya so n'ikwu onye amara asụ ọsọ n'ọbịa ka ọ fichọọ time mala ife mana ị na-agwa gị bụ ịda ọtụtụ Ezeaku na Holy Ghost fire na-eti na-arụ ọrụ bọsị reality ga-ehit gị you will be alone join this movement ohi ite ga ya gbatara gosi enyemaka ohi ite mụ na gbatara m osi enyemaka join anyị nọ anyị chọọchị ya gozi anyị rapụ onye ọzọ na-ata afọ anyị chọọzi ya maka na mgbe gboo bụ itoro oge ịlụ na eti aka arụ ọrụ gị ụlọ otu akọ dị n'Europe to dị itoro oge nwụ na-enye gị ụlọ nye gị time to pay enwe onye dowere iche mana bịaza gwa anyị na Jizọs bụ onye na-egozi nwa ogbenye ya gozi na anybody we want to be free everybody any spirit that will bless me today and a pregnant mother will be hawking pure water I don't need it I need the home spirit are the wicked spirit nyere m ego today nwaanyị dị ma na-ere pure water bụ spirit abụ witch ọ bụ na Jizọs abụ witch ọ bụ na alụnsị abụ witch ego anyị na-enweta na Nigeria bụ ike keta ori ọnụ ọna by chance inweta ego by chance kidnap achụwa gị by opportunity ka anyị ji enweta ego na Nigeria na nchịkọta mepee anya ka ịfụba ụzọ udo na amamihe ka aja anyị Igbo sobe anyị n'eke sobe anyị n'oyi sobe anyị n'afọ sobe anyị n'akwụkwọ si na dị iche na Chukwu na ndị anyị ise ada arapụ isi aka abụọ ndị nna nna gị first arụsịrị m ụlọ de ya St. Ezeaku jee village gị ya bụrụ challenge kpọọ ụmụnne gị anọ na village ya nye ndị artist ego si de irube gị St. Ezeaku video ya send alụm irubu na village as St. nna gị sorry not St. Ezeaku St. afa nna gị St. Obi achọrọ m ka anyị mee ihe as challenge ya my WhatsApp number ịnụcha okwu Chukwu anyị na anọta be proud of your ancestor bịa n'iru shop gị dee ya St. Obi St. afa nna gị see ya foto send alụm St. Obi pray for us to aka nsi di ya mana village mana be m nọ n'Ọnịcha ebe agas mee nya send alụm ya na WhatsApp ka m tinye ya let's all bido otu emebi ọ na-aga St. Ngozi nke amụrụ gịnị St. Afamefuna St. Ọfọdụm St. Okoye dee nya na be gị ọ bụrụ na ị nọ nso kpọọ fon enwe ndị nọ na village nwere ego nọ ya eri kpọọ ndị artist n'ịchọ geeti be ga si dee ya St. Oyedo to St. afa nna gị send ala m ya bere challenge to you and I today catch your phone